Igbo bụ Igbo mma mmanụ azụmihe ọma mere onye ya mekwara ibe ya ndụ mmiri ndụ azụ. Ama m n'ụbọchị unu na-aga ọfụma, ka Chukwu okike abịa ma chekwaa unu duo unu. Mmadụ o nwere ndị ihe ha na-atọ m ebe ọ pụrụ iche ndị ada gwa gị ihe ha na-atọ m gwugwu, ihe ha na-atọ m adasị m ka nkene ha mega na asị na-ekele onye akịdị ọkwọta ọzọ ọkwa ya. Ọbịafụ ndị a na-asụ otu one girl ife ha na-atọ m, ife ha atọka m. Ifekwa ndị a na-asụ two double both of you, ihe ha na-atọ m, ọ na-asọ m ka mmanụ aṅụ. Ifekwa ndị a ọzọ dịka ibe ya bụrụ ndị na-asị jee n'azụ backyard, ndị ka obi ụtọ ha na-eme m tụọ ama nke na-agwaghị eziokwu. Ya na-agwaghị na last prize ya tụọ ama nke ya sị gị wetara m ite pot, ije n'azụ backyard wetara m ite pot ha. Ma ụfọdụ na-eche kedu ife be ndị a ji asụ ihe ha na-asụ. Echegidere ebe ama m ihe m na-ekwu, mana emefe ihe m na-achikwu ihe ife nchegide ọ dị m ka ya mee ha ji afịa. Ọ dị m ka ha na-aṅụ tụmbụ nke nwere okwuchi. Ịba tụmbụ adara enwe okwuchi, mgbe ị ṅụzikwa nke nwere okwuchi ekweta na ọfụ nke eji eti udo ịghọta. Ngwana na-asị m ka nke n'ụlọ na-ayọkwa ka Chukwu abịa ma gọzie unu ncha na ihe niile ntinyere aka ka ọ bụrụ nwa mma.